Akwụkwọ ihe e mere nke mbụ, isi nke 9. A kpọrọ Izrel niile aha dịka usoro ọmụmụ ha si dị. Lee, e dewo ha n'akwụkwọ. Ndị eze Izrel na Juda wee duru ha gaa Babel n'ihi mmehie ha. Ndị bi n'obodo ukwu bi n'ihe onwunwe ha n'obodo ha. Izrel ndị nchụaja, ndị Livayị na ndị Neti. Ụmụ Juda bi na Jerusalem, ụmụ Benjamin, ụmụ Ifrem na Manas. Vitai na Amihud, nwa Omri, nwa Imri, nwa Bani, nke ụmụ Perez, nwa Luda. N'ime ndị Siklonai, Asaya ndị okenye na ụmụ ya. N'ime ụmụ Zera, Juel na ụmụnne ya, 699. N'ime ụmụ Benjamin, Salu nwa nke Meshulam na Hudawai nwa Jeroham, Ela nwa Vizi, nwa Heshenai, Ebinai nwa Mikri, Meshulam nwa Shefataya, nwa Ruel, nwa ọgbọ ha dị 910. Ụmụnne ha dịka nna si dị n'ụlọ ndị nna ha dị 56. Ndị a niile bụ ndị isi nke ndị nchụaja: Lidaya, Loharib na Okin, Azaria nwa Hikaya, nwa Meshulam, nwa Zadọk, nwa Meriot, nwa Ahitub, Adala onyeisi ụlọ Chineke, Adala nwa Jeroham, nwa Pashua, nwa Malkija, Maasa nwa Adiel, nwa Lazara, nwa Meshulam, nwa Meshilemit, nwa Imea. Ụmụnne ha ndị isi nke ezinụlọ ndị nna nna ha, 1,730. Ndị dike maka ọrụ nke ozi ụlọ Chineke. N'ime ụmụ Livayị, Shimaya nwa Hasob, nwa Azrikam, Hazi nwa Hashabaya, nke ụmụ Merari, Heresh na Gala, Baal-Baka, Mataniel nwa Maịka, nwa Zikri, nwa Esaf, Obadaya nwa Shemaya, nwa Gala, nwa Lidutun, nwa Berekaya, nwa Asa, nwa Elkana, onye bi n'obodo nta nke ndị Netofa. Ndị nche ọnụ ụzọ ámá bụ Shalom, Akub, Talmon, Ahiman na ụmụnne ha Shalom.